Ụbọchị 1 kpọrọ m ọchị. Ụbọchị 2 gwa m na ị hụrụ m n'anya. Ụzọ eje ije ọnụ na mpụta. Ụbọchị 4 buru m so n'akụkụ m. Ụbọchị 5 welitewo ihe dị ụtọ nye m. Ụbọchị 6 jide maka n'okporo ụzọ. Ụbọchị 7 were foto na m. Ụbọchị 8 n'ihi ọchị wepu m n'ala. Ụbọchị 9 mee ka m nwee obi ụtọ taa. Ụbọchị 10 lee anya m jide maka. Ụbọchị 11 kparịta ụka m ọgbụ abụ. Ụbọchị 12 ka m n'obi ike, ka m n'obi ike. Ụzọ 10 nye m dika dịkwa ụtọ. Ụzọ 13 bụrụ oge maka m. Ụzọ 15 bụrụ ma bụ nke ziri ezi. Ụzọ 16 hụ m n'anya dịka m hụrụ gị. Ụzọ 17 gwa mbụ me nkiri oge niile. Ụzọ 18 nye m onyinye ihe ọbụla. Ụzọ 19 na-elekọta m kwa ụbọchị. Ụzọ 20 agbaa n'ike abalị. Ụzọ 21 gwa mbụ m kasị mma. Ụzọ 22 bịa meje zuru ike. Ụzọ 23 lelee ihe nkiri n'abalị. Ụzọ 24 ka m n'obi ike, ka m n'obi ike. Ụzọ 25 pụta ike mekọta ụlọri. Ụzọ 26 gwa m na ịbụ nke dọrọ anya. Ụzọ 27 sọrọ m obi gị. Ụzọ 28 bịanụ ahapụ pampam. Ụzọ 29 kwere nkwa ka ga-agba nkịtị. Ụzọ techi dike isi hụ gị n'anya. Kwa ụbọchị rọ nchekwa ịna kacha mana ha. Ọ bụrụ na ịhụnanya bụ eziokwu, chọpụta ụbọchị ọbụla hụ gị n'anya.